Igbo na-ekwu okwu ha sonye na isi ya na-apụta. Nke onye na-eme so dị ma ya biko ya gaziere ya. Mgbe Igbo ekwukwu n'okwu si ebe bere ogobere nke si bi ebere so nkwukwa ya emecha wee kwara si nke si bi ebere kama ezi na ebe osi oge ebe. Ọtụtụ oge anyị na-amụta ka nwanne nwoke a na-ahụ ihu ya n'ihu akwụkwọ a bụ Mathias na-akọtọ ụka na-asụ ụka na-eme nke ụka na-eme nke ọzọ na ụka na-egburu ndụ nke ụka mere nke ọzọ. Ụka bụ ihe bịara abịa dịka anyị siri ma anyị makwa na ọtụtụ ihe nke e nwere n'ala Igbo ata maọbụ n'obodo Afrịka bụcha ihe bịara abịa. Agụwa ihe nke ndị Afrịka ji aka ha chọpụta n'onwe nke ha ọ bụ ole na ole ka nwere ike ịgụta ọnwụ na a ga-agụta abịakwa ebe ọ na-ekụziri ndị na-eso ụzọ ya ihe si ha na ọ bụ ndị nne ha chọpụtara ụgha chọpụtara ụgụ na ụkazị na ihe ndị ọzọ na-eri eri. Ọ bụ na abịa tụwa ya na ihe ntụtụ sọ ihe a na-eri eri. Eche m na ọtụtụ ihe nke arịghị ekwe n'ala Igbo taa bụkwa nri mbịarambịa nke nwa bekee, mana ọ bụghị na ọ na ihe nchọpụta nke ihe oriri ka a na-ekwu okwu ya, kama ihe nchọpụta nke ndị ọzọ na-enyere ndụ ha aka, na-enyekwa ndụ ha aṅụrị. Nke anyị maara na nke wee eziokwu bụ na ọtụtụ ihe nke anyị ji taa na-aṅụrị dịka ndị isi ojii bụcha ihe nwa bekee mepụtara. Ọ bụ ya ihe anyị ga-eji wee nwụrụzie nwa ọkụkọ wee nwụkwu iro n'ihi na anyị nụrụ ube nna nwe ede. Mba, anyị ga-akwa onwe anyị nke wee eziokwu, anyị ga-emekwa nke ziri ezi. Onwe onye na-asịkwa na njirimara ya fuo olo, ọ bụghị ihe a na-ekwu okwu ya. Njirimara Igbo ga-adị kama nke dị mma, ọ bụghị nke iji ọbara mmadụ achụ àjà n'aha ọdịnala maọbụ gịnị. Enwe njirimara Igbo nke dị ezigbo mma, nke ga-agwa na ị na-ele ya gị nwe ọṅụ n'ime onwe gị, ya dịkwa Chineke na onwe ya mma. Nke a na-ekwu okwu ya. Ya na nwa amadi a bụ Mathias nọ na-akọtọsi ụka nwebọdịrị nke ebe o si dị njọ bụ ya na-ekwu ya na-akpụ iyi ya dịka na ụka ọghọrọ umeji ya opụga akụrụ ya taa ekwere mmadụ sigara ịghọrọ akụrụ nwa amadi a na mba UK. Igbo bụ Igbo si biko unu lezere m ihe onyonyo a na-apụtanụ, ma ofu ihe a Mathias kwuge ma ọ bụzi ihe a na-emezi n'ebe a n'omenala Igbo. Mgbe ndị okenye na-ezukọta na ihe ndị ọzọ, a na-enwe ihe dịka ịbịa nye onyinye, a na-enwe ihe dịka ịbịa atọ amaghị mma nke a ma ọ bụzi ịtụ mma ọdịnala ka ọ bụ gịnị. Biko ya nwa ihe m hụrụ gbagwojuru m anya m ji weta ya na efere mba ụwa si biko gị onwe gị onye nọ ebe a na ihe ndị a biko kpụrụ m ya anya, legoro bịa wee ihe leziere m ya anya ọfụma, n'obi ziri ezi, n'obi iro na-adịghị n'ime ya, obi na-ekwute eziokwu. Biko lere m ihe onyonyo a, kedu ihe dị iche ihe Mathias na-eme ebe a nakwa nke ndị ụka na-eme? Biko lere m ihe onyonyo a, ma nye uche gị. Ihe kachasị mkpa bụ ilecha, biko gị nye uche gị ebe a na-edebe uche mmadụ n'akwụkwọ. Give your comment, don't just watch and walk away, please. You're very important. Udo dịrị unu. Gị onye na-ele ihe onyonyo a, weregodo anya okenye eji ele ihe dị n'akpa lee ihe onyonyo. Nke a bụ ndị ọba abụ maọbụ ndị kwaya n'olu bekee, bụkwa nke Mathias na-akọta ụka na ya ndị ọzọ. Nke a bụzi mgbo mmiri omenala ụka bụbatazie na omenala Igbo. Ajụwe na-ajụ si kedu ihe dịzi iche egbe na egbe, kedu ihe dị iche akwa na akwa. Nke bụ ndị na-eri oriri nsọ. Nke a bụ oriri nsọ ka a na-eme, eji ọjị na-eme oriri nsọ, na-abụkwa otu abụ aha ndị ụka na-abụ, naanị ihe odidi iche na otu esi na omenala bụ na-enye ndụ. Nke a bụzi usoro okpukpere nke Mathias Ezeaku.
asị m na nke onye na-eme sị na ọ dị ya ma biko ya gaziri ya, kama nkịta sịkwa ihe ya na-eji ya aga ya ebuli ụkwụ ya elu maka ka ya gụkwara ụmụnna ya agụ ibi adaghị ya. Mathias, ọ ga-aka mma na ị gọrọ ụmụnna gị agụ ibi n'oge, n'ihi na onye kọ ebe ọ na-aga ejikekwa n'ibi ịlụla ọ bụ na ọ lọta. Ọ bụ si na akọta ụka ma gị na-esokwa ihe otu okpere ahụ ndị ụka na-eso, ọ wụzie na ị na-agwa ụmụnne gị nke eziokwu. Nke a bụ onyinye ka a na-enye, nke a bụzi ndị na-enye onyinye. Ị ga-ahụ n'oge ha adịghị anya ga-amalite ịtụ ụtụ a ga-eji arụ ọgbakọ na ọtụtụ ihe ndị ọzọ, because a na-erejista gị with 1,000 for membership, na-akwụda levies, akwụda dues, nwee otu dị iche iche, otu ndị nna, otu ndị nna, otu ụmụ okorobịa na nke ndị ụmụ agbọghọbịa, nwee ndị welfare. Ihe ndị a niile bụcha usoro nke ụka. Mana ajụsị nke ọ bụzi reformed omenala, ọ bụ born again omenala, ọ bụ rebranded omenala, ọ bụ delivered omenala. N'ihi na ọ bụghị taa ka ndị nna nna ha eso eme omenala. So ọ bụrụ na gị achọrọ ịkwụsị chọrọ iso ụkpụrụ nke omenala, ị ga-ewepụta ụkpụrụ nke omenala, ahụ ya gboo na nke a bụ omenala. Ọ bụla otu ha n'ime ebe a na-aga ise ha na nwọtụ ihe ndị a ga na-eme ka a ghara ebe etinye ụkara ọnụ ihe ndị ị ga na-eme, nwọtụ ihe ndị a tụwara anya, gị wepụga pictures of the pattern of Christian activities, wepụ ya entirely from your own congregation. Ọ bụghị ibe ṅụọ mmiri the pattern of ụka ma egwu ha ma gịnị, just to rebrand it. Form your own different picture from what we used to see. Then I mara say yes, we are coming with omenala. Ọ bụghị matter of ihe eyi na ahụ na ya ndị ọzọ. Ọ bụ na-abịa isowe ya, ọwụghị obere akwa ndị akụ n'ihe kwụsị iyi akwa ọdịnala, mbeluukwu, akwa mbeluukwu, ụmụ nwaanyị kebisi obi na ihe ndị ọzọ. Amasị yes na ọ bụ omenala ka iso na imegote omenala na-esi adị. Ndị nna amara akwa iri isi mmiri iri ọ bụghị ma ọ dịrị ata ya ndị a, because you can't decide with the word and still use their product. Isi na-ahata n'oke na ị na-eji ezi na-ekere ụmụaka, ị na-ahata n'oke mgbe ijizi ezi na-ekere ụmụaka. Who is deceiving you here? Mathias, ị na-aga eziokwu, just gwa ya ihe eziokwu ebe isi Fora,